ezi ndị dibịa nọ n'ụba ezi ka onye ọbụla ka anyị mee n'onwe anyị ka obodo ndị ọzọ si eme aka mmemme onye ọbụla eburu ọgwụ ya n'akpa pụtaba n'iro mmanwụ anyị akụọ onwe anyị ọgwụ aka na-eme a na-asị na na-eme odogwu anyị kụọ onwe anyị ọgwụ onye bụzi odogwu ha ya esi akwụbịa ọ bụrụ odogwu ọ na ebe eji azụ eze dibịa n'obodo mara ka ihe esi azụ eze dibịa na-akọwa at least bifo ite ọnụ n'ibu dibịa ka mmemme onye ọbụla buru ọgwụ ya bịa anyị akụba onwe anyị ọgwụ anyị kụgidozi ọgwụ onye fọsịrị ịnụ ya bụrụzie eze dibịa ndị ọzọ onye kurite ya kwuo ya bụ eze dibịa ọkwa chalenji ka ọ na-atụ ọpụgo chalenji o si na ọpụta apụta ka ada ka anyị ya apụta nka ya rụ ite ya esiri n'ọkụ mma eji ụkwụ were eje egbe ahụ ogbe ụkwa ka ndị anụ n'elu ya je ka onye ọbụla agba ọsọ ogbe ụkwa ndị a na-atụ ya atọgburi na narịgoro onye n'elu oburu nwere spidi jebe nga ọsọ ya agba afụ na ọgwụ ka dị ibi ya ọnya bụ efe afọ a na-ekwu ma masị na okongwuderisi ya na-ekwu ka tọmọfia ana m ada agwaba ụnụ na-enenelu unu vidio n'isi ka ụnụ nwee ebe vidio na-end ọbụla enene ha afọ ya mapụta kọbatu ịghọta ụnụ afụgwue ụnụ na-anya ebe a ebe m ji ekwuru maka efe a bụ ka ụnụ hapụ isi na okongwu ekwurie this that ịghọta ụnụ na-anya ebe a ọbe eze dibịa onye a na-akpọ Osortedi na Okija na-ege ntị na bie ka anyị nọ ụnụ na-anya ọbịa dị ife a nke a bụ okwu inu izizi ọ na-alụ ọ nwegasịkwa ebe ọ na-alụ ụlọ gasị ọsịkwa ebe ọ lụgba anọ ọ na-eme ife nke ọsụfụ ụfọdụ ndị na-abịa na comment section na-asị m dibịa anyị na-ekwu na ọ na-eme nke anọ na-eme nke ọzọ mmadụ one ka ọ megwa ọgaranya ya nwa na onwe ya ọ bụkwa ọgaranya mara na lifestyle gị na dibịa abụrụ ofu ndị dibịa ife eji mmalụfa bụ prọpati ha na-ego prọpati nwee ike gị nwee were ego na-anya Ferrari chọọ ji wagon gala ọnụ na formatic n'anya ego iyi iji go ji wagon ọ were gị gbatịrị plọt somewhere gbaa ya fence ọ wee ndị dibịa they believe in property so before ya jụọ ajụjụ onye nwaluhu ụlọ before ya ka otu o nwega ebe ọ lụsị before ọ bịa nke a bụzi ma akpụ ya second house ka third house ịghọta so ebe anyị ka nọkwa na nke bụ na nke ego Mmiri Osortedi eze dibịa na Okija and anyị ka nọkwa n'okwu gbasatala ogwugwu akpụ ịghọta because we need to be clear ụmụ ife gbasatala ndị so ogwugwu akpụ ka ọ kọwasịa ya ọfụma ka o doo anya n'ụmụ n'anya tiri nke esi akpọ ọha bịa ịfụla ebe dị otu tọnụ anaba ọ ya akala gị mma bịa and again na-ekwukwa mma na-ekwusi ike ndị a na-abụ mgbaba dibịa vidio gbasịa fe ejebe na nke onye agha ya akpọ m ijebe ebe a ịkpọghọ m sikwa otu afọ isi je nabakwa ịkọta ife na-agwa ọ nabakwa ọ bụ ọkwa ya na ruo ụlọ ịbịazi akpọba mee okongwu ejikwa wee mee nwanne nne eji gbarụ no ịghọta ịchọ ka ndị involve ịkpọ m abụọkwa ịkpọ na fon n'ọnwa onye chefu na peji nkịta niile na-achọ ijebịa nkịta epe nyụa no you must involve me gbuolu m ibu agwụ nye m ife m na-eri maka ọ bụla ha ka m na-anara ego agba moto eje ese ndị dibịa ịghọta na ihe m na-eme ife a bụ to promote our culture ka m gwa ụnụ na omenala dị and na omenala ka na-alụ ọrụ and na omenala aya ananata that is my work a sịrị ife onye amaghị ọkarị ya ka isi gbodi eze dibịa ịma na ịkakwa okwu n'ọnụ ife njibịa ebe a bụ ka ịkọ ọrụfa ka eke ogwugwu akpụ si wee bata okongwu dibịa ọ na-adị mma mmadụ ikwu ihe ọma onye kwu na nke ọ ya ama ọtụtụ ndị mmadụ ana m agwa ha ihe ọbụla ị chọrọ ikwu n'ukwu ihe ịma ụfọdụ ndị mmadụ na-agbajasibe ndị mmadụ onye ahụ asị na ya bụ aka ji ọfọ obodo ijiri aka ji ọfọ dị 30 obodo ọbụla ijiri aka ji ọfọ dị 30 onye ndị fọdụrụ afọ ya ejighị ọfọ because ịma na ịbata ogwugwu akpụ like this na aka ji ọfọ dị n'ogwu akpụ ijere n'otu obodo aka ji ọfọ dị n'otu obodo ahụ ewere dị 30 ma ọ 40
kedu onye ejizi gị ọfọ n'ime ha nche aka ji ọfọ na ihe chọrọ ịkọwara ndị mmadụ bụ na Ogwu Akpụ a na-ekwu maka ya bụ nna ya na-akpọ Ezie ejiri ya wee nata mbịa dibịa. Which year, which date? Ogwu Akpụ enyebego 90 ọ karịgo 1910 ọ bụzi ya akpụ ya afa maka apụtara m ụwa fụ Ogwu Akpụ nna ya kọrọ m akụkọ oge mbụ Okija ya enwebeghị mmadụ o nwere arụsị a na-efesị na Okija ihe umuhu na ụba ezike na-efe be ana umuhu. Okay, ana umuhu. Gbachara ụkwụ before I continue. Kamera bịa. Kedu ife dị ya? Maka o tego nji ya nye ya anya sị. Ihe anyị bụrụ bụ ọgwụ ahụrụ na anụ na-agwọ eji were adọ onye ọbụla n'obodo oyibo eji. Oke, eji adọnata onye n'obodo oyibo. Ma ọ bụ onye nwunye ya gbapụrụ na ya abatazi ya adọ ya ochiga azụ. Ọ natakwa. Ma ọ bụ onye di ya gbapụrụ ya arụzi emego ya dọọ ya nwata nwaanyị a chọrọ ịgbakwa ya 29 na mbọsị di ya nọkọtasịrị ya ebe ya na ụmụnne di ya adọ nye o weta ego 25 nye oge ya nwaanyị ebuo nwa eru 29 ọgba nkwụ. So ahịa nke a bụ ihe eji adọnata arụgo onye ya nwata eji ndị ntọtọje arụọ ya dọọ ya gwa na ya nata mbọsị nkwọ oru mbọsị nkwọ ahụ nata. So ọ ihe nke a na ọrụ ka ihe nji aracha nnu. So ọ bụ ọdịrị so ese ebe ịkwụsị bụ na alụsị fa na-efe a na-akpọ ogwugwu anyị ọkwa ya a na-akpọ ana umuhu ife Ogwu Akpụ abata Okija onye jiri ya bata Okija bụ onye a na-akpọ Ezie a bụ nna anyị a na-akpọ Ezie ihe ọ na-agwọ bụ ọgwụ anyị ọchị ịbịa bego onye pụtara ji ezi ndị dibịa ọrụ nọ n'ụbara ezi ka onye ọbụla ka anyị mee n'onwe anyị ka obodo ndị ọzọ si eme aka mmemme onye ọbụla eburu ọgwụ ya n'akpa pụtaba n'iro mmanwụ anyị akụọ onwe anyị ọgwụ aka na-eme a na-asị na eme odogwu anyị kụọ onwe anyị ọgwụ onye bụzi odogwu ha ya esi akwụbịa ọ bụrụ odogwu ọ na eje azụ eze dibịa n'obodo mara ka ihe esi azụ eze dibịa na-akọwa at least bifo ite ọnụ n'ibu dibịa sị ka mmemme onye ọbụla buru ọgwụ ya bịa ọ na-akụgbu ọgwụ anyị akụgbu onwe anyị ọgwụ anyị kụgidozi ọgwụ onye fọsịrị ịnụ ya bụrụzi eze dibịa ndị ọzọ onye kurite ya kwuo na ya bụ eze dibịa. Ogwu Akpụ bụ nna anyị jiri ya wee nata ọkwa chalenji ka ọ na-atụ ọtụgo chalenji o si na ọpụta apụta ka ada ka anyị ya apụta ka ya rụrụ ite ya esiri n'ọkụ mma eji ụkwụ were eje egbe ahụ ogbe ụkwa ka ndị anụ n'elu ya je ka onye ọbụla agba ọsọ ogbe ụkwa ndị a na-atụ ya atọgburi na na-arịgoro onye n'elu oburu nwere spidi jebe nga ọsọ ya agba ha fụ na ọgwụ ka dị ibi ya ọgwụ karịa ọgwụ ọbụla ọra ọbụla na m eturu ya ọnụ a gwara asị ya onye mmadụ ya bụ dibịa na ụba ya ezike niile a ndị a na-etu ọnụ si mmee ka anyị niile nọ n'obu omume ka anyị marazie ndị bụ dibịa ahụ amara akwadobekwado jasị ije ọgbọ ma akadobi ndị mara frens ya ha bịa n'otu ehi ka a na-eme n'ihe emena ọrameziri bụ ọkacha dibịa oru ehi ahụ bụrụ na ikuku ka ihe eji apụta iburu ikuku pụta ọ bụrụ na onye eme mana anyị akụkọ ọgwụ akụgide ọgwụ onye bụzi ha ya esi na-ekwu ọgwụ ọ bụrụ eze dibịa ndị niile na-agba echie ya igwe dibịa na ụba ha ezike ndị niile na-agba kezie ka a mara na-adị onye nna ya ebe dibịa na onye nna ya mere dibịa onye kara mara ahịhịa o nwere ihe dị iche na kantabi na ọkpa ehi o nwere ihe dị iche na ị na-arụ ọrụ arụsị na arụsị ka ị na-arụ ọrụ ya nwa ihe dị iche na nna gị mere dibịa nna gị ebe dibịa ọ bụrụ na mgbọrọgwụ pụrụ na bụ ụnụ epu ụnụ agwa agwọ were gwọta ogwu agwọ were nata na bụ ụnụ ọ histri ka ọ bụ ọgwụ ka unu ji wee gwọnata ogwu ọgwụ ka e jiri gwọta Ogwu Akpụ nwaanyị nna anyị mere ọgwụ ọmụmụ maka anyị nwere ọbụna ụmụ ndị emụmụ na-asị na be anyị na-enye ọgwụ ọmụmụ nwaanyị ahụ ka ọ nyere ọgwụ ọmụmụ o were nwaanyị Chukwu ewere gbata ọ dị ime nwa ọnwa nke izi ọ bụrụ nwoke maka dịmumanụ na ha nwụrụ na nwe ihe o wee jebekwa bịa jeri ụgwọ ọgwụ ọsị arabadị onwe ya ejeji akwụ ụgwọ wee jee ọzọ were mgbapere eju na anụ wee chee ya buru ihe ahụ nụfụrụ ime ebe na vidio ya ihe ahụ
jee vidio ya ka ị bịakwa ozugbo gasi ike ugwu agwụ tati na vidio tati wee bi ya wee si ya naba onye na odebe ihe ọ bụrụ na ihe na-egbu mmadụ ya gbuo ya ọ bụrụ na ọ bụ ihe na-egbu mmadụ na ọ bara uru na ọ bụla kama na ihe a na-enye ya bụ ezigbo ihe mgbe ahụ ka ọ na-enwe ya nata di mbịa dibịa obodo niile ezo na-eri anụ o jiri wee bata mbịa dibịa mana nna anyị na izizi onye na-asị na ya bụ aka ji ofe onye jụọ onwe ya onye ka ọ na-eme nna anyị asị ya na ọ ya abịa ifite ugbo ịrụ ọrụ ihe ya ebu ụzọ ndị be ndị ahụ bụ mkpọ ya na akpa ya ga-esi n'elu daa jụọ onye ọbụla na-asị na ya bụ aka ji ofe ogwu abụ o rotara na jụọ nna ya jụọ oke ibe ha jụsị ya ọnụgwụra nke nna ya na-akpa nkata sị na ikuku ezie na-abata nna ya kwadobe ịnata na ikuku a na-eku n'elu nna ya kwadobe ịnata mbịa dibịa ikuku a na-eku ihe niile o gburu egbu nke niile a mere ya anụ mata bibiro ka adị n'ihu ezibịa bifo ya wee si n'elu retuo mbịa dibịa bụ na ọ kwado je isi na bụ ụnụ bụ Abakaliki ọ sị ụnụ na abalị ya ya abịa bụ ụnụ mbọsị ahụ efe ya n'ihu ezigbo ụnụ ọ gwọtọrọ ọgwụ ọ dịghị ihe witi moto ọ dịghị witi machin jụọ ajụjụ ya eji ekwe ya bụ ụmụazị be anyị egwuzi na egwutọzi na ugwu akpụ ahụ maka mgbe o ga-ebido nyebe ha nsogbu nna anyị ji ya wee bata wee gosi ya obodo eribe anụ richa ọsị ya na-ekwe ihe ya jiri wee bata mana ya ga-ejide nke a bụ ukwu agwụ a ka edebe ya na bịa mana ya ji mgbapere eju na-anọ na ya jiri abata e wee bido wee were ya bido ịgba ndụ onye ọbụla ya afụ ihe ya eme ibi ya gị na mmadụ imekọ ya sị onye ya afụ ihe eme ibi ya ewee ya bido onye ya afụ ihe eme ibi ya wee megide onye ya afụ ihe eme o wee bụrụ na ebe nna anyị pụọ n'ọnwa ịnọrọ mbịa dibịa o jebezie mbịa dibịa ndị enu gbaziri ndụ arụsị na-ewere ejide ha were egbube duto na-emefiri onye ahụ mefiri o gbuzie onye ahụ nna ya wee jejaje bata ewee kpọọ oku kpọọ ma ndị a n'oru si agbagote ndị bi na anoru ọkpọtọkpọ si agbagote enu ewere agbagote enu obodo wee si ya nna anyị maka ihe a na-akpụ ya nna anyị ọzọ ha wee si ya doo ha jee n'ime ya ka onye ha nke ha ya edebe o wee sị na ya enye nnekọ na ya ya esonye ndị a n'oru o wee were ofu mgba pleju nye ha na ụba ha ezi ka ekwuo na ihe ọbụla a na-egbu mmiri ogwugwu akpụ a na-aya kpụrụ ehi Igbo je gbuoro ya na ogwugwu nke ya kpụrụ ehi ọzọ gbuo na nke a egbuo ọkụkọ 20 nga anaghị enyekọcha ụmụ ya ahịa ọkụkọ niile ahụ bụrụ ndị na ehi a bụ ihe ụmụ ya were otu aka eti ya ụmụ ya were na ekwuo ha akpa iyi ọya bụ ọnwụkọ ọnwụ efuru na egbusi ndị mmadụ kpachi iyi ebido ogwu akpụ ebido na-arụ ọrụ bido na-arụ ọrụ ka o nyechara ya ọ gwara ha agwasịa na ihe ọbụla eji eji ikpu ya nụ na onye ụmụ ezie ụmụ ya ji eso eburu onye ga-ewe ọkpara divin n'ọkpara na ụmụ ya ji abịa ịkpara aka n'ọfọ o nwere ihe eji abịa akpa aka n'ọfọ ihe bụ eji akpa aka n'ọfọ ofu bọtụrụ mmanya ọjị na asatọ oso na asatọ ka ihe were jee ebe onye ụmụ ezi were so je metụrụ aka n'ọfọ iwere buru mana kịta ọgaranya dị na ụbara ezike o nwezi onye na-ekwu eziokwu ma okenye ma ụmụazị mana irukwe jụọ okenye ajụjụ onye ndị enwedo arụsị a okenye ya eji masị n'ọkwa ụmụ ezi enwe arụsị a maka ihe na ụmụ ndị ha na ya na-azọ ya azọ ihe eyi ama bụ ọhịa nke ahụ efuru mụ na ha jire n'ime ya bụ ọhịa obere ogwugwu akpụ enwekwa nke nnukwu enwere nnekwu ogwu akpụbụzi nke m onwe onye ụba ha ezike ya aba n'ime ya n'ụwa this video na-eplay from na this anana bụ video na-agwa ọnụ so nya bụ ọfịa nnukwu ogwu akpụ ogwu ndị ogwu onwe onye na-abịa mmadụ niile dị ndị ije were ọkụkọ ka ije gbuo nga ahụ onwe onye ụba ya ezike je nga ahụ gbuo ya ọkụ maka ibu nke m nga ahụ ka edebere ịbụọ na abụ mgbapere eju na-aba ahụ nga ahụ ka a na-ogodo ya wee buru agwụ isi ya debe n'akụkụ ya kwichi na ọ bụrụ na ịdị kapụ iji anụ akwụrọ gị kịta jee gosi nnekwu ogwu akpụ ọ bụrụ na anyị eji ka anyị jee ọ bụrụ na anyị eji anyị eje ịkwụrụ anyị eruo gosi gị ihu agwụ isi ụmụ ezie ndị nwe ya bụ ogwu akpụ gosikwa ihu ya bụ ogwu akpụ nke ndị nwe ya nụ na ya ngwanụ ka anyị jee nke ahụ
ọra na eze ọ na-anụgo n'ife ekwu ọzọ anyị na-eje na-abụ n'ebe nnukwu ọfịa ogwugwu akpụ dị ịghọta so biko nu kipu unu tu maka na ngwa unu na okwu aka agwụbekwana ịghọta okwu agwụbe okwu ka na-abịa a sị na ọ ga-adị elu nwoke na mma dị elu nwaanyị na mma share this video ya gazi